Obi na-agbawazi m na awụ n'ụlọ ahụ ọtụ ya dị ka m gwara akụtị tọgbuo Dominica ya nwụọ shi m n'ihu pụọ. Mana ofu ihe gwụla ihe na-ejikọta m. Ofu ihe ọ ga-awụ m cheta otu ya ajịlalụ m jụọ m ọwụ gịnị ọ nne na nna m. Eri oge m nne na nna m jiri biri n'ụlọ togide mee togide ha nga m ha. My father for one day never laid his hand upon my mother. Oh ya ọ ga-awụ m cheta ya like this ma obi m ajụọ. Mana ọ bụrụ na ọ wụghọ ya maka Chukwu ọ bụrụ na ọ bụghị ya ihe m ga-eme Dominica ka akpa ya dormitory ihe m ga-eme ya maka Chineke ọ gaghị like ya. Jụwa otu ihe tọrọ m ụtọrọ ihe niile kwuru ebe a wụ na esi na nna gị enweghị mgbe o jiri kụọ nne gị ihe, and that is right. Kedu ihe nke a na-amụziri gị? Ejighịkwa ịkụ nwaanyị ihe amakwara nwoke o. Ịchọ ịkụ ihe ga meetie na ụmụ nwoke ibe gị gị na ha egwodo ya ọ bụ ha na nwaanyị. Ejighị ya ama nwoke. Ị na-anụkwa ihe m na-agwa gị? Ije ụwa biko kwa, don't even think of it. Gịnị ka ị chọrọ ka m mee? No, what do you want me to do? Because I am losing it. Ihe chọrọ ka m mee? Ije ụwa gee ntị. Ọ bụghị na ebuka m, ọ bụghị na ataka m, ọ bụghị na agbaka m. Wụ ya wa alụmdi na nwunye. Ihe nọ na marriage ị na-ahụkwa n'owu ndidi. A na-akpọ ya apply ndidi formula. Ihe ndị oyibo si akpọ ya. Ama m na itinye nke a na marriage gị ọ ga-awa ọkọrọ gị. Ọ bụghị mgbe ị bịara na-eme aga m akụgbu aga m egbu aga m ele ọ bụghị ya bụ marriage. Aka m na-agwa ụmụ nwoke ugbu a biko nụ ka anyị welata obi. Ihe ndị anyị nwa na-egarị onye aga m akụgbu ọ bụghị ya bụ marriage. Ị na-anụkwa ihe m na-agwa gị? And gee ntị ka m gwa gị. N'idina na bed bụ nwaanyị ahụ. Moto ị na-agba taa bụ nwaanyị ahụ. Ụlọ ibi n'ime ya bụ nwaanyị ahụ. Ihe niile o chere na ihe bịara bụ ka ị bụrụ ka ị laa. Ọ ya ihe m chọpụtara o ji eme ihe niile. Mana ịma na ọ bụrụ ihe m ji maka ya gawa. Yes! Ụgbọala m na-anya ọwụ nwanne nwoke nyere m ya. Fine. Ụlọ ibi n'ime ya ọwụ onyinye e nyere anyị mgbe anyị gbara akwụkwọ. Good! Ọwụ naanị ha bụ onye nyasịrị mmadụ onyinye. I have seen it in several places. Nke m ogeji agha adị iche. Enwe ndị na-agbacha akwụkwọ eviset akpọrọ ha gaa obodo oyibo rụrụ ahụ ụlọ nye ha empire mee ha ọgaranya mee ha ihe niile. Kedu ka nke m ga-esi apụzi iche na ha nyere moto ihe fine and good. Ọwụ onye nyezi mmadụ ihe ya anara ya ha ka inye mmadụ ihe ga-ewepụ anya. Ije ụwa amakwana m na ihe ndị a niile abụọ ihe kwuru bịa na this marriage. Mana ihe a na-eme gị ka m ji na-agwa ọtụtụ ụmụ okorobịa these days. Onye ọbụla gbawa mbọ make sure na ị nwetara your own earning. Ọ bụ ihe onye isi ala anyị jiri si na onye ọbụla dị lazy mbụ ndị youth. Mana ọtụtụ n'ime anyị adịghị lazy. Anyị na-agbakwa mbọ otu ike anyị dịrị. Ihe na-eme n'ụlọ gị na o nweghị ike ime n'ụlọ m. Nwaanyị enweghị ike ime ihe a n'ụlọ m. Maka na asị na ọwụ onye ji igu ka ewu na-eso. Ị na-anụkwa m na-agwa gị? N'eziokwu ịgwata nna m ihe kwuru. Mana gaa ma anọgide n'ime mmiri ncha na-aba m anya. Asa ị ga-anọgide n'ime ihe ka mara wee bara anyị ụba. No. Ngwalegodu m. Elebe m si ebido na. Amaghịzi m ihe m ga-eme n'eziokwu isi na-agbazi m gara ma I don't just know. Ị na-ede ịgwa m ije ụwa. N'eziokwu m lee gị anya ana m ahụ enyi m nwoke agbadawana. Ama m onye ewu before nọ. Ama m onye ewu before. Ije ụwa jupụtara na mmadụ. N'enu gị ka ị na-aka nka ụsụ. Ihe awụghị ihe m chekwubere gị. Abatara m n'eziokwu mgbe m hụrụ gị izizi. Asị m ọ gịnị na-eri gị anụ ahụ. Mana asị na ihe a na-amaghị ka esi eme ya dịkwa. Nwaanyị ga-enwe m ike ịgwatụ ya okwu. Enwere m ike ịgwatụ nwaanyị gị okwu maka na ana m eche na ngwa ya okwu o nwere ike inwe ntụgharị obi.
Almost your way, I'm no. Go. Papa, you come to this me, yeah. No. That book may be come. What's the one you know, Papa? Madam, get one. Oh, better than she get like you got not been influenced by mosquito. Please. Anyway, I've been making him okay, Joa. Yes. Ijuwa dim. Ijuwa so wild. Ijuwa dim. Machi aso udo ti ihe mwara zakota kshenunti. Ejuda ajuju. Eh? Eyidigo nyara. Yes ijuwa dim. Kaka. Chere dino anụrụ m so inyere Ijuwa ọrụ n'ụlọ akwụkwọ mpaga. No. Enyere m ọrụ, yes, but ụlọ akwụkwọ nna m. Oh, nke m. Enyere m ọrụ. Eso? Enyere m Ijuwa di gị ọrụ n'ụlọ akwụkwọ m, ọwụ nke nna m. Kegi? Yes. Hello! Dominica, ngwanụ. Anya nwere ihe ahụ ekwughị. Ụlọ akwụkwọ kegi. Otu na ihe nwere ụlọ akwụkwọ. Wowo dere ka gị. Yes. Ya iwu COE. CEO. Yes. Ihe na-aza. Yes. Chai. Ihe na-adị ya, ọ ihe ekwughị. Asa ahụ dị mkpa, ahụ ogwogwo imie. Otu ihe pụta ugbu a, inwe n'ụlọ akwụkwọ kegi, iwu si ihe ha nna. Mụ na nwa gị ọgwa na-edi isi izi. Ya arụ jisi ụlọ, nsụkụtụ ala niile. Ya wụ n'usoro ihe a na-eme. Ịhụla anya ya? Ịhụla nna m? Ịhụla ego ọgọ? No, ekwedum. Kwedum na ego ọgọ. Madam, Hello. Ọgbọghụla m ihe na-ada. No, awụdụ madam. Lerukwe na-eme anya, awụdụ madam. Abụ m dominate. Abụ m Dominica. ilekwana anya onye na-agwa okwu ụkwanụ di gị. Eso? Ijuwa ụkwanụ di gị. Onye? Point to correct. Ọwụrụ. Alụbem di. Alụbem di n'elu. Agwa ha. Alụbem di ha na-egewe camouflage. Ọ ha na-eme. Enwere ya na ntụrụ. Chere m agwa dị n'ogu. Otu na ịhụrụ m. Henwo SSS Single Still Searching. Oh, henwo. Alụbem di. Ele kini ele m yarụ ka agbaramakịrịkọ. Enye ekwu ka yarụ ka Dominica ọwajọ nwaanyị. Awụdụ m ajọ nwaanyị. Ahụ m ezigbo mmanụ. Ọgwa nwaanyị ngwa gee na ntị. Nwaanyị lụọ di. Ya kwara ngwongwo ya ụlọ geji. Ya ga n'ụlọ di buha ya. Nọrọ nga ngwu ige. Ya wee gwi m. Akwa ihe ọwụ. Ọ teenage alụ di. Ngwana nna mmadụ na gị ebele ole onye nwe ya ụlọ nwere nwa oko. No. Ọ bụdekwu na nghọta ya ụlọ kem ọwụdụ ke di m. Onwe ihe m chọrọ ịgwa gị. Ọ gbasara maka nwunye m, enyi gị nwaanyị. Onye? Mba. Onye dị? Nwunye nke gị enyi m nwaanyị? Mba, onye ahụ abụghị onye m. Enyi na-enweghị ike ige ndụmọdụ. Enyi nwere n'ike igbu. N'ihi o filiri nwanne ya nwoke. O nwere ego. O mere nka. Ọ bajuola ụwa niile. Gị na-akpọ onye m? Mba ọwụ onye m. Mba biko. Madam, nwere nwayọ. Echekwana mma edu nyere ụnụ ụlọ. Eche m ọwa asị. I thought it was his gift. Ọwụ gift ụwọ enyere onye. Ọwụdụ ọnụ. O nyere nne. Adanne ọwụ mmiwe obarola ada. Ọ na-atọ ihe m kwuru na-eme. Ngwa m akọrọ ole gị. Ọ ma akọbere ha gị mbọ. Abịada ụlọ anyị, nne ji anyị abụọ. Ịghọtala? Nne ji anyị abụọ mmi na-edu. Hapụkwasị akpam ya dede m. Ọ ruru ihe dede ihe nkwa agba ya dede m. Ọ m kurie.
ele ụlọ asị ma Daniel jide ịgbalịala ọgwụdo ka anyị kpọdụkwanụ ka ọnụ oge mme nna anụ m thank you. Ngwa wetu obi gedala ntị m agwa gị akwa ịhụrụ ije ụwa bịakwutere m with his pure heart. Ije ụwa told me everything. Ije ụwa gwara m na ọ hụrụ gị n'anya, ọ laikere gị. Ọ bụ ihe o ji bịakwute gị maka ị na-arụ ọrụ ya nwa nwetakwa n'ọrụ future na-adịrị very bright. Ije ụwa enweghị ihe ọjọọ o buru bịa n'ebe ị nọ. Ọ bịaghị ka ọ bịa buru gbaa, ọ bịara ka ọ bịa nọrọ. Ọ hụrụ gị n'anya. Biko enyere gị ikwuchele ngwana m ajụ ọnụ gị ajụjụ. Enwere m mkpụrụ ajụjụ abụọ. Kemgbe ọ kwụrụ gị ego ole? Asị m sị ije ụwa gị ọ kwụrụ gị ego ole? No, ije ụwa cannot pay me now. Ajụjụ ka abụọ, o nyere gị ego ole ijiri ga zụọ bleach ka morning fresh ị ga-eji asa m isi? Ije ụwa digere gị saa ga-edige gị bịa ịbịa sam bren unu mejerie m anya mee m pọpị reri ụlọ m ọgada wọkụ eme ihe mere ikwuchele ngwa si n'ụlọ m pụọ. Si n'ụlọ m pụọ, ụlọ wụnụ ke gị ọ wee dowe ọsashu nsị si n'ụlọ m pụọ ọ wụnụ ke gị eleke mkpụrụ na-eme m na-eti otiti ya ka abụrụ wickedness. Leruo m anya nwụ nwaanyị obiọma biko si n'ụlọ m pụọ. Ịgbara nkịtị come on, do your jobs. Ọwara na-agbaghị nyụrụ kai iwe ọgbụ kwụpụ ụka chụpụ ya. Ije ụwa ahụ shiela anya. Ibere ga asa m isi nọmba sara isi asa jisekwa ha goyi ewerekwa ha bleach otu sam gaga bagasa gị ndụ na nọ nsha. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.